Hello. Good morning, everyone. Good morning, everybody. Ụtụtụ ọma ndị Igbo. Ụtụtụ nkwọ ọma ndị ọdịnala. Ụtụtụ nkwọ ọma ndị gboo Igbo. Eji m n'aka na unu bọlụchi tata nke ọma. Eji m n'aka na unu bọlụchi ọfụma tata bụ ụbọchị ahịa nkwọ. Ọmaka meela onye ọbụla n'ụbọchị tata. Ihe ọma meela onye ọbụla n'ụbọchị tata. Ya bịa dịrị gị mma, gị bụ onye ọma na-ege m ntị. Tata bụ ụbọchị ahịa nkwọ pọta ihe ọma. Tata bụ ụbọchị ikuku ọma ka m na-ayọ n'isi gị n'isi m n'ụbọchị taa. Udo na ọganiru. Ikuku nkwọ kutere anyị ihe akụ na ihe enwenwe. Ikuku nkwọ kute ogologo ndụ na arụ isi ike. Kupụla anyị ụbịam, kupụla anyị nrịanrịa, kupụla anyị iri isi ike. Ya gazielu gị n'ụbọchị tata. Onye na-anụ ọnụ ya bụ eze nwanyị ọma mmiri Ochendo. Ebe isi anụ ọnụ m bụ Ọkịja Ihiala Local Government dị na Anambra State. Chetakwa n'otu akara ekwentị ka m nwere na WhatsApp. Only one WhatsApp number 081-861-13606. Ya dịrị gị mma n'ụbọchị tata. Ise. O nwere ihe nchọ ka anyị tụlee n'ụbọchị tata. Ihe dị na iyi ụwa. Iyi ụwa, oath of life. Nkụzi m chọrọ ime n'iyi ụwa tata ga-alụtụ aka na oath. Ịfụta iyi dịka oath. Iyi aṅụrụ aṅụ. Nkwa ekwere ekwe. A ga-emezupụta. Ebe ahụ ka m na-eweje nkụzi m n'ụbọchị tata bụ nkwọ. Iyi ụwa bụ ihe ikwuru, nkwa ikwelụ, ihe ekwekọrịtalụ tupu ịbịaba ụwa ịnọ n'ime ya. Ọnụ ndị dị iche iche nwere ndị na-akpọ ya ebibi. Asị gị na ọwụ ebibi mmadụ biri tupu ọ bịaba ụwa. Onye ọbụla nọ n'ụwa nwere iyi ụwa, ma nwoke ma nwanyị. Onye ọbụla nọ n'ụwa nwere ihe a na-akpọ iyi ụwa. Enwere nkwekọrịta inwelụ before tupu ị bịaba n'ụwa nke a ifuru onwe gị na ya. Enwere ụfọdụ ihe nwere ike ime mmadụ obi ebibi. O nwere ụfọdụ ihe nwere ike ime mmadụ ọ ṅụọ iyi. Tupu onye ọbụla abịaba n'ụwa a, o nwere ụzọ ebe ịnọ mmadụ nwere ike isi bịa ụwa. O nwere ndị si na mmiri bịa. O nwere ndị si n'ọkụ bịa. O nwere ndị si n'anị welu bịa. O nwere ndị si n'ikuku wee bịa. Ọ bụrụ na mmadụ akwado ịbịa ụwa, ka m lụtụ ya aka n'ebe ndị mmiri nọ bụ ebe mụnwa siri bịa. Ọ bụrụ na gị na otu gị esi na mmiri kwado ịbịa ụwa, unu ayịlịpụta. Unu nwere ike ịdị 5, unu nwere ike ịdị 10, unu nwere ike ịdị oru 5, 10 or 20. Unu nwere ike ịdị ya wee pụta na unu apụta ije ịbịa n'ụwa. Mgbe unu pụtara ije a, enwere ndị unu rapụrụ na mmiri wee pụta ya. Ndị amaka nọ na mmiri unu wee pụta bụ ndị otu mmiri unu. Ndị ahụ ka a na-akpọ ndị otu mmiri unu. Gị na ndị otu gị ndị ewere pụta iji ụwa unu na unu abịaba ụwa. Mgbe unu pụta, unu nwere nkwekọrịta. Ụfọdụ na-ekwu na fa ga-anọ afọ dị ntu a wee nachigha.
ụfọdụ na-ekwu anyị ga na afọ 10, ụfọdụ na-asị anyị ga n'olu afọ 20 20 years, ụfọdụ na-asị anyị ga n'olu afọ 30 30 years. Ọ bụrụ na anyị nọluo ntụ anyị anachiga. Cheta na iyi ụwa niile abụrụ nke ọjọọ. Enwere iyi ụwa bụ ezigbo iyi. Enwere iyi ụwa dị mma. O nwere onye ga-abịa bụ n'ụwa ya mbụ, ọ bụrụ onye akpatara ego, ọ bụrụ onye tara afụfụ, ọ bụrụ onye fujuru anya. Ọ bịaba n'ụwa nke a, obi ebibi, ọṅụọ iyi wit ndị otu ya. Ụwa a na-eje ije, ụwa a na-apụ kịta, m ga-akpata ego. O nwere onye ọ ga-abụ n'ụwa ya mbụ ọ gụrụ akwụkwọ. Ọ bụ na ọ gụrụ akwụkwọ, ọ pụtaba ụwa nke a, onwe nkwekọrịta ọnụ iyi na ihe ọjọọ mere ya n'ụwa mbụ maka na ya mara aka nne ya mara aka ekpe ya. N'ihe ọjọọ mere ya n'ụwa mbụ bụ maka na ya gụrụ akwụkwọ. N'ụwa nke a ya na-achịpụta na ya ga-agụ akwụkwọ. Ọ ya ka m jiri gwa gị, enwere iyi ụwa dị mma, nwere nke adịrọ mma. Ọ bụrụ na onye a na ndị otu ya ekwe ihe a, ụfọdụ nwere iyi ụwa na ha ga-ebi ogologo ndụ. Ụfọdụ mere nkefa na ha ga-anọ nkenke. O nwere onye bụ ụwa ya mbụ, ọbụna onwe ọ mụtalụ, afụfụ dị na nwa gbulie. Ọ na-agwa nwa ya okwu, nwa ya ama nge ntị, nụ ife nne na-agwa ya, nụ ihe nna ya na-agwa ya. Onye a nwere ike ọ bịaba ụwa ọzọ, ọ sị mbakwa na ya amụkwa, na ya nụọ di ya nụọ, na ya ma mụtanata nwa. Mmadụ nwere ike inwe ụdị iyi ụwa dị ntu a were bịa ụwa. Na ọ bụrụ na ya nụrụ di ya nụ, na ya agaghị amụ nwa. Ụfọdụ bụ ndị di megburu, ndị nụrụ di tagide afụfụ dịfa na-etifa ntị aka, di ha ekwere ọnụ ruo fa n'okwu, ha tagide afụfụ dị na di nwụọ. Ọ bụrụ na ndị dị ntu a bịa ụwa, bịaba ụwa ọzọ, ha nwere ike ịsị aga m anụ di, ụwa m bịara ihe a, ụwa m ọzọ ụwa m je na-abịa, achọghị m ihe ọbụla gbasara di, achọghị m ụfọdụ ụdị onye abịa ụwa. Ị na-ekwu okwu ihe dị na di, o si na ntị nke abụọ, o si na ntị nke abụọ, ị na-ekwupụta, ị na-ekwu okwu di, ọ na-afụta ngị nwa nụrụ di ka onye iberibe. Ọ gwa gị na di abụrụ na ọ bụrụ di na-ewu, na di abụrụ an achievement. Mgbe ahụ gị na otu gị yi wee kwekọrịta, n'afọ one dị ntu a ka anyị ga-anachiga, onye ọbụla abanye n'ụwa, onye ọbụla agasa. Ị nwere ike ịnọ na Anambra steeti, ofu onye otu ga-anọrọ Abuja. Ị nwere ike ịnọ Lagos, ofu onye otu ga-anọrọ Calabar. Mgbe ahụ nụpụta n'ụwa, onye ọbụla awasaa. Onye iyi ụwa na-agwa gị ihe a, nwoke na-enwe iyi ụwa, nwaanyị na-enwe ya. Mgbe ahụ nụpụta n'ụwa, bịaba na famili dị iche iche, onye ọbụla chọrọ ịbanye. Onye ọbụla na-eji iyi ụwa nke ya bịa nie n'ime mmụọ spiritually before ọ banye n'afọ nne ya. Ị bịa nie ya n'ezi nna gị, ebe iyi ụwa mmadụ na-adịkarị bụ na be nna ya, ma ọ bụ nwaanyị nupụrụ di o. Ebe iyi ụwa gị ga-adịkarị, a ga-achọba iyi ụwa gị chọta bụ n'ezi nna gị. Ebe nwere ike ịfụkarịsị iyi ụwa a na-ezo ya bụ, o nwere ndị a na-ezo n'ukwu ụdara, o nwere ndị a na-ezo n'ukwu nkwụ, o nwere ndị a na-ezo n'ogidi. Mgbe gboo o nwere nnukwute osisi, nnukwute nkume ndị gboo na-eso mma. O nwere nnukwute nkume dịgoro ọkpụtọrọkpụ, o nwere ndị nwere ya n'ezi nna ha. Ndị gboo na-eso mma ha, o nwere ndị na-ezo n'iyi ụwa ha n'okpuru ya. Onye ọbụla ewepụta ụwa bido mebe akara aka ya. N'iyi ụwa gị ka ihe ị ga-abụ dị. Ọ bụrụ na ikwere nkwa ikwu n'iyi ụwa gị na ị ga-eme dibịa, n'iyi ụwa gị ka ọ dị. Ọ bụrụ na ị ga-azụ afịa, n'iyi ụwa gị ka ọ dị. Ọ bụrụ na ị bụ dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ, ọ n'iyi ụwa gị ka ọ dị. N'iyi ụwa ka mmadụ na-ekwu afọ one ọ ga-anọ na chiga. N'iyi ụwa ka mmadụ na-ekwu ka ụwa ga-adịrị ya. Ị ga-abụ mmadụ n'ụwa, ị ga-akpata ego n'ụwa, ọ n'iyi ụwa gị ka ọ dị. Ị ga-eme dibịa, ị ga-azụ afịa, ị ga-abụ onye nọọsụ, ị ga-alụ nọọsụ, ị ga-abụ onye nkụzi, ọ n'iyi ụwa gị ka ọ dị. O ji dị mkpa ka ya a na-eje n'afa. Ọ bụrụ onye nwere iyi ụwa na ihe o kwuru n'ọnụ ya n'iyi ụwa ya bụ na ya ga-abụ dibịa, ị bịa bịa ụwa fụtazie onwe gị na ezi ndị ụka, a na-eme gị ihe ka ị ghara ime dibịa ahụ, ife ọ na-aghasa gị. Imerụ dibịa ahụ,
ụwa na-atụgharị gị ihe na-eme a na-aghasa. Ọ bụrụ na ihe ụwa na-agwa gị na-abịa nye ya, onye ahụ ebidozi amụ, onye ahụ ebido na-eto na-ebi ndụ ya. Ihe a na-afụkarị n'ihe uwe eniri bụ mkpụrụ akị majority. Ihe ndị ọzọ nwere ike ịgwa ya, mana ihe a ga-afụkarị ejebe afụ dị n'ihe ụwa bụ mkpụrụ akị na ihe a na-akpọ mkpụrụ akazi n'onu ndị be anyị. Amara m ife ndị bụ unu na-akpọ ya. Mkpụrụ akazi a bụ okwute a na-adị n'akụkụ mmiri, mana nke ihe ụwa na-ashine na-ashine, nke eji eme ihe ụwa na-egbuke egbuke. O nwere onye ị ga-elu in spirituality, ekpupelu gị ebe ị nọrọ kwenkwa ihe ụwa gị dịka mụnwa. Ekpupelu gị ifụta onwe gị, nwere ike bụrụ true dream of vision. Ifụta onwe gị ebe ị nọ n'ọgbakọ ndị otu gị, ifụta onwe gị ebe ị nọ onye akwụsị onye ekwu, onye ekwusi onye ekwu. Ifụta onwe gị ebe ị nọrọ wee bie ebibi wee ṅụọ ihe ụwa gị. Ebisi ebibi a bịa n'ezi ahụ ị chọrọ ịnọ, kọmpaụnd ahụ ị chọrọ ịnọ ụwa gị, inye ya. Ọ bụ na onye ahụ bịazie na-ebi ndụ, cheta ihe m gwara gị na-afụkarị n'ihe ụwa, mkpụrụ akị na mkpụrụ akazi. Ọ bụrụ onye kwetelu ihe ụwa ọjọọ, ọ bụrụ onye na-kwelu nkwa kwutelu na ya ga-ana n'oge, n'ụwa ya na-abịa na ya bie ya na n'oge, na ya ga-anachi bịa n'oge. Mkpụrụ akị a dị n'ime ana ebe a na-egwute ihe ụwa, a na-egwumi ya egwumi ife egwute ya. A ga-egwumi ana n'okere mmadụ na ana before igwute ihe ụwa. Ihe a na-agwa gị mkpụrụ akazi, okwute akụkụ mmiri a, mana ọ na-eme shine na mkpụrụ akị. Ihe ndị ọzọ nwere ike ịgwa ya, nwere ndị ego ayọrọ na-adị na nke ha depending. Egwute enye ya ebe anwa. Ọ bụrụ onye sị na ya ga-ana n'ike, ịfụ na mkpụrụ akị ahụ dị n'ihe ụwa ya ga-ebido ibu ome n'oge. Mkpụrụ akị anwa dị n'ime ana ga-ebido pụbo ome. Mkpụrụ akị a bido pụbo eme, onye a na-agwa gị ntụ ebido nọrọ na nrịa. Onye a na-agwa gị ntụ ebido ya ba arụ, ọ dịka ọ ga-anachi ya. Ọ bụrụ na ndị nwe onye dị ntụ abịa zọbịa. Ọ bụrụ na onye nwe onye a bịa bido zọba nwatakịrị a, chụba ụdị aja dị iche iche, gbaba mbọ dị iche iche ka nwa ghara ifunarị, ịfụ ome a na-epụite n'ime akị a dị n'ime a na-abịa jụ nwụọ. Ọ bụrụ na ome a jụ nwụọ, nwatakịrị dị ntụ ebido gbakebe na nrịanrịa ya. Ọdịbendị dị, ọ dị ka obodo si eme nke fa. O nwere ndị na-abọ ihe ụwa abụọ, majority mgbe gboo a na-abọ ihe ụwa abụọ, and ọ bụrụ dibịa niile maọbụ eze nwaanyị niile na-abọ ihe ụwa, maka na ịbọpụta ya bụ ihe ụwa, o nwere processes, o nwere ihe ị ga-eme na dị ihe ịbọpụtara wee mebie ya. Ma ọ bụrụ ihe ọjọọ, ọ bụrụ ihe dị mma, onidiro mmebi, onidiro ka ije bọbịa, onidiro. Ọ bụrụ ihe dị mma, onidiro ka ije bọbịa maọbụ ka ije mebibi ihe dị ntu a. Mana ọ bụrụ ihe ọjọọ, o nwere ka obodo si eme. O nwere ndị ga-akpọta dibịa na-abọ ihe a, abọpụta ya, mebie ya. Onye ọ dịrị ịmaka ebe ihe uwe ya dị, onye ọ dịkarịsịrị ịma ebe ihe uwe ya dị bụ onye ṅụrụ ya bụ iyi. Ọ bụkarịrị dibịa ahụ ga-ama. Ọ bụrụ na ya bịa dị ntu a, maọbụ na nwata eruo n'ịnụ di, maọbụ na olu na nwa agbọghọ, o bido na-arịa arụ dịka ọ ga-ana, eje n'afa. Ọ bụ na eje n'afa gbapụta na ihe ya na otu ya kwuru bụ na ha ga-ana n'ike. Onye gbara afa a, dibịa gbara afa ahụ ga-agwa ya bụ nwata nwaanyị ihe ọ ga-eme. Enwere ike were ego ahụ o jiri bịa afa, ego ahụ a ejiri jụrụ ya ese n'afa, enye ya bụ onye si ya were ego a na olu ya tinye ego a na pilie, were ehiri ụla for 2 weeks. O nwere dibịa nwere ike o si ka ndị si eme, ọdịbendị na alụlụfa ọlụ. O nwere dibịa ọ ga-abụ o were ọjị nye onye abịala ihe a, ọ sị ya ịnala otinye na pilo gị wee larụ ụla for 2 weeks, izu ụka abụọ. Mgbe ahụ ị ga-eji pilo na-alarụ ụla wite ego a dibịa nyere gị jiri bịa ọrụ afa, maọbụ ọjị dibịa nyere gị ji tinye. A ga-ebido gosibe gị ebe ihe ụwa ga dị n'ezi nna gị. Ndị otu gị ga-abịa izi gị bifo ọ na-akụrụ ọnụ na 2 weeks a ga-egosi gị ebe eniri ya bụ iyi. Mbọsị a ga-abọ ya bụ iyi, ọ bụrụ na dibịa ahụ bịa maọbụ eze nwaanyị ahụ bịa, gị nwa ga-eje rụọ ọrụ ya aka. Mekara dibịa ga-agwa gị egosiri ana gị iteta ụla, ọ bụ na ị ga-elozi ya jee mee ihe ịrịba ama n'ebe anwa.
Obula osisi je sunye osisi n'ebe ahụ egosiri gị. Abịazie mbosi anwa, ịbịaziko n'ebe a wee bido gwube ya. Egwupụta ya bụ iyi ụwa. Ọ bụrụ na egwupụta ya, o nwere ihe ndị a ga-emesi tupu ọ daa ajịja, tupu emebie ya. O nwere obodo a da egwu ada abụọ iyi ụwa abụọ. Ewelu ngwongwo mmụọ dị iche iche ndị ọdịnala ji wee nọrọ. Ewelu ngwongwo mmụọ dị iche iche ọdịnala ji wee bili mebielu gị iyi ụwa ọjọọ. Ewelu ngwongwo mmụọ ndị a akwagharịala gị iyi ụwa gị. Ọ bụrụ onye kwutela ọnwụ ike, ebugharịalụ gị iyi ụwa gị na ịma nwụzi ọnwụ ike, ọdịbendị na-alụsi ọrụ ike. Ọ bụrụ ndị si na nkwagali eme, enwere ihe mmụọ a ga-atụtụkọta, ihe ọdịnala ga-atụtụkọta wee kwagalie iyi dị otu a. Ọ bụrụ ndị na-abọ ya abọ ya abọ. Emesịa ya onye dị ntu a enwere onwe ya. Ihe ị ga-abụ akara aka gị, onwe ị nọ n'ime ya, ọ n'iyi ụwa gị ka ọ dị. Oluo mgbe ahụ unu kwuru unu ga-eji na, ma ọ bụgodo onye kwulu ogologo ndụ, ọ bụgodo onye si m ga-elu 100 n'iyi ụwa ya, ọ bụrụ onye si m ga-elu 200, m ga-elu 90, 80 n'iyi ụwa ya, onye ọbụla ebido na chigaba. Otu gị ka unu ra wee pụta ụwa, ma ndị n'obodo oyibo, ma ndị mba ọbụla, onye ọbụla ebido nwụba na-anachiga, onye ọbụla ebido nwụba na-anachiga. Gị nwa na onwe gị nwekwara dị iyi. Ọ bụrụ na ị kwutere n'ụwa gị na ị ga-anọte aka, mgbe ahụ otu gị ji ana, mgbe ahụ ndị nke gị ji ana, ka ị ga-ejikwa wee na-anachigaba. Ntu a ka esi eme ihe dị n'iyi ụwa. Iyi ụwa dị mkpa. Ya ka o ji dị mkpa ka ijee n'afa ka ị malụ nke ị ṅụrụ wee bịa. Ọ bụrụ iyi dị mma, akwado iyi dị mma gị ọpụta ife. Ọ bụrụ iyi dị mma, emepe ụzọ iyi dị mma gị, ihe ọma emeela gị. Ọ bụrụ iyi dị njọ, esi n'oge wee gbalụọ ya, ị nwere onwe gị. Tata bụ ụbọchị nkwọ dịrị gị mma. Cheta na onye na-anụ ọnụ ya bụ eze nwanyị ọma mmiri Ochendo. Ebe isi anụ ọnụ m bụ Ọkịja, Ihiala Local Government dị na Anambra Steeti. Chetakwa n'otu akara ekwentị ka m nwere bụ WhatsApp nọmba m 081-861-13606. Ya bịa ma alụ gị mma tata. Anyị ga-afụ n'oge ọzọ. Biko inweta vidiyo ma ishia ya dodo. Ana m arịọ gị ọ bụrụ biko shiara m vidiyo ma gị na-eme ntu a, ndị a na-agọzie gị. Ihe ọ bụla itiri aka ga-abụrụ gị ngọzi. Ọganiru n'iru gị n'azụ gị. Ihe ọma ma elụ gị. Osisi fụrụ gị na-atụ nkwe ya ma jiri dapụ. Ọganiru ọfọma iru ọma kpọọ gị ebe na ebe ị nọ na mba ụwa gba gburugburu wee na-ege ntị n'onu m. Ọmaka ma elụ gị n'ụbọchị tata. Ọ ka bụkwa eze nwaanyị ọma mmiri. Ya gaziere gị n'ụbọchị tata. Biko inweta vidiyo ma ishia ya. Daalụ nri nne ka ọ dị oge ọzọ. Ya gazie.